Kita ezana na nyelugo ezana isi mmiri ezana ndị nwe ọzọ ezana ndị mezue ya ha agba ofie ka o mepee ọnọdụ evie oje ka o mee
Betrand Ezimora, Adazi, Ezana, Betrand. The newest member that has been initiated into ancient prestigious Nzeozo title of Adazi Bo one night woke our own friend and brother Chief Betrand Ezimora Adazi Ezana Nanyelugo Ezana Demezwe Ezana Isimili Ezana Numozo. Today being the 4th day, ayakabuka n'ụtụtụ wee kene Chineke. Kpọkụ ndị mbụ na ndị egede n'ụtụtụ. Anyị mechaa nke ụtụtụ. I know now na the second segment of this occasion. Ogbalu ufie. Kita ọ na-ogo na-akwụ ọzọ. Ọ ga-awụ ọjị. Ọwụ ọjị. Ọtụọ mmanya. Anyị wee malite nabatawazie ndị ọbịa. Dalo. Because I go me agba no ma bye bye. Okay. We talk about am here. Ko jide kia. E fure ba ri ni. Ati adike. Biko anyị na-akwado ka anyị wụọ ọjị. Bolo ofu ọjị nye onye ife. Ndị isi Okotu. Tell you how you so good. You are Jim You know, one. See, Ezimora ji n'aka na-achọ ka anyị bido mmemme a wee na-akpọku Ichie Thomas Anyago anọ na bịa tata wee na-akpọku ndị niile nọ bụ n'ọzọ eze a na-anọ ya Simeon Obikili eze a na-amaolu Mụọkafa onye akpọzi ya kpọ ụmụ nwanne ya na ihe niile ewu Ichie ma ihe niile chiri ọzọ na ụmụ eze a na ha bịa n'ọjị a na Adazi bịa n'ọjị a wee na-arịọ Chukwu mmemme a na-eme ka anyị kwara anyị wawa ụmụ ha aka na-edu anyị ka anyị megide mmemme a ka oluo n'isi ọife anyị na-arịọ wee na-ekwu na onye ọ na-abịara ebe a nke ụkwụ oji bịa ka ọ na-edina ya aka ajọ mmụọ na ajọ mmadụ ama afọ ya
wee sị onye ọ na-azọrọ ebe a n'ogologo ndụ na-arụ isi ike ihe ọma ga-emeri ya anyị ga-atọ ọjị atọta na ụta agịrị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Eze na nna nyere ugo, eze na isi mmiri, eze na ndị nwe ọzọ ọgọgwụ ọjị. Chukwu eze oriri anya ekekele Nnukwu ana ọkachasị na nwanne anyị nwoke ka i mere ka ọ nọ n'ọkwa dị elu na Adazi Nnukwu taa. Chukwu ekele dịrị ego n'ebe ọ dị ukwuu. Obiri mere na ekele na lọdị na mma na lụpụrụ elu isi ala ndị mere na bụchasịa nke gị. Chukwu ihe anyị agbago ụtụtụ na-enye n'anyasị bụ na ọ na-aga ihe ọ gị na-emere anyị, ọkachasị nke ị na-emere ụmụafọ Adazi Nnukwu n'elu na eze a na-apụtara na nnukwu ọzọ eji mara obodo. Chukwu ọma a sị na onye siri gbata Chinekakwu ya ego ebiri ojiji akwa aka o ize n'eze anyị na nyere nye chie eso eze ana. Chukwu okike biko chekwa ụtụtụ na-ehihie n'abalị. A sị na onye si na ọ ga-adụgbu ya, onye si na ọ ga-anọgbu onye ahụ, onye si na ọ ga-afụ ihe ọ ga-afụ ihe ga-eme ya bụ onye. Ka anyị chere ego eze ogologo anya, ka anyị cherekwa ndị bụ na ndị egere ndị zụtara na anyị nọ ya ihe mere Adazi ihe ha bụ, ihe mere Okotu ihe ọ bụ. A sị na anachakwa m ọkụ nacha aka ndị ya o lekwa na eze anyị nna ya ogo cherekwa ndị ya o chebe na ekibuche chere akwa ataghị ata kpuchie na ebe ọkọchị ekpuchi ube ha na ezinụlọ ya o maka sị na ihe ụzọ akpa ese bụ nwa ọ kwuru mụtara eze anyị nna ya ogo ewee tiri aka eze anyị nna ya ogo onye akpa ese unu bụ ana ụmụ eze anyị na ndị isi n'azụ biko nụ unu ekwukwara ka ọgbakọ ọnwa a, unu ekwukwara ka ihe na-eme ya n'ọgbọ, unu ekwukwara ka ihe rie ya maka ihe na-eri ọba. A sị m ogbuo n'aka dị ka ogbuta mma o, ogbuo n'aka ebe ka ogbuta mma o, ihu na azụ a ga-abịa ihe mere ngozi o. Eji m akwụkwọ ndị bụrụ isi Okotu were kwuo n'ochiche eme ife ọrụ na-ama ife onye lụrụ ya tana ya onye aha n'isi, onye si na ọ ga-eru aka ya na onye aha na-ejuna onye amasịgo ejuna gbara ahụ ya bụ onye o ibe anyị na onye ejuna gbara ahụ ọka ndụ. Eze a na ị ga-adị ka nka ichi ka na igeze ka nka na aha Eze Chukwu oke adịọma. Chukwu na ndị mụna ndị were ndị nwaala Adazi Nnukwu eji ma ike ndị bụrụ isi Okotu were ekwu na nwa ga-adịkakwa nka unu na-erie nnukwu chi ọ kọrọ chi unu so rie chi ọmịa nnukwu chi biko ya dị ambazụ ejikwu nnukwu chi ha unu asịkwara ndị ezi bịa gwuo rie maka ọ na-abụ onye nyere oke olu ọ tụọ ya mbọ nye ya ike n'aka ya. Chukwu na ndị mụ na ndị egede biko anyị jikwa olu nwata were ekwu were aka nwata na-enye unu biko wee nna aka okenye nara anyị ọjị ya were na uche okenye wee nụrụ unu wee were uche okenye wee mere anyị ya yọrọ n'aha Chukwu na anị na mmụọ nwaanyị Adazi ọnwa eze anyị emume apụọla Chineke tata ọgwọ oyibo oge ọzọ eriri ya nka na-adị ụzọ ụmụ ya eze na onye bịa ndụdụrụ sịghị ọrụ ụgwọ ndụdụrụ ihe bịa ka iwu
kwaji no wala ndu ndu ya mabanga oka ngadu ni ya na ya o zile branya e branya na ba ni ba ni wala no be ana no ije no ya ala no no ma ni ma ti no no Jesus anyị ji mmanya a na-ekwu ihe niile na-agọ n'ọjị a ka anyị na-agọ na mmanya a n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. Yeah, we want to thank everybody again in a special way. More especially all those who have been working tirelessly around the clock in making sure that this occasion will arrive with utmost success. I make an Alusi Bonida, my own person, my own person, Ibanyolo, Ibanyolo, Isike, Oduhezi. I am certain things I remember the quantity of money involved, but not the commitment that is involved. So I make an CK indicators in all angles. Nnukwu when I see they follow to Abu. Ndị nọ na powerhouse, ndị nọ na powerhouse behind the scene, open on the movie, as you know behind the scene. They have been so industrious also. I nekwene is both of him big, on your channel is a video. Oh great, oh many friend, Ogbalu maker. Emmanuel we kiss we me and otutu. Or can get me ever go wait and liquid for final. Unyama kwana kanyo. Kiwoke, Nnukwu anyị na-ebi ọzọ anyị na-ejere mmadụ ji ọzọ anyị na-ebi ọzọ tinye ndụ ngarani ya Eze Chikwe na-adazi ọkọdụ ọ bụ omenala ọkọdụ congrats
Thank you very much. Evergreen, c'est Starlet. Congratulations. As a government personal, if you are in a video, I want to go to common. Maybe I must change the course. Yes, I got a matter. The chairman, CEO, Pepe Mados, West African PLC. The chair, Pius Vadikikena, Lolia, the chairman Emmanuel, the chair, Chielogo, Yana Eni Dibondo, the former leader of 4B age grade, I want my wife Taho. Ezana udemezwe. Ezana isimili. Ezana ndingozo. Ezana ngona de. Thank you. Thank you. Eni Dibondo. Omelada. Picture, please. Mike can cause that table. HOB called there. Ubuki called there. Just some minutes. Yes, I am from Bata, the family of Ifejoko, Ogbalu, and his family. Uche, Ifani HOB, no more cheap man. Oh, yeah, maybe I'm weird. Anyway, okay. Good friend, love you back. Ifejoko, Ogbalu, my ear to your Ezan is in me. Ezan do not know. Ezan and gone are there. Ezan and your logo. Ezan, they was on Adazi Nnukwu. Yeah, that's a green. Ezan Asen Gambia against Starling. Asen Gambia from now. America is here. Ezan is in me. Ana mazi Chineke na ya edugu na echekwa bago iya achika nke ihe eze kanka ihe ọma ya esi n'aka uwe olu Adazi Nnukwu ana masị na ebe esi wepụta ihe niile eji eme ihe a Chineke kwuru ime ife niile ga-edochi ya mmaji kwuru mmaji n'aha Jizọs ọ ya adịrị gị mma daalụ nụ yes ihe ndị a ka m ji wee bịa iji wee kwado ihe a na-eme fine. Ana m ekele unu mụ na anyị dị na mma
and iwe ezigbo mmadụ gị na onye be ofu ọfa anyị kwuchara okwu ọfụ ịga ọka na-ewechi ya kpara na etisikwu ya ka ọ ya esiri Chineke mekwara gị ihe anyị si ka o merụ m gọzie ezinụlọ ihe ọma na-eme na ndụ unu ụkwụ iji bịa ebe a ihe niile ebe isi weta ihe anyị mere iji akwado ka Chukwu enyere mmadụ ka mmadụ na-akụkọ yes, thank you for being fair. Can they get off with you? I think we don't need no way na gate. I get it enough here to see you. Ezana, Gomezu. Ezana Nkonadi. Ezana Nkonadi. Ezana Isipiri. Ezana Isimiri. Ezana ndị nwe ọzọ na-adazi. Ezana ndị nwe ọzọ na-adazi Nnukwu. Ibe ndị chọọ gị ya ha. Ụfọdụ ga-enye ya ụlọ obodo. Onye adazi ego. Ụlọ obodo. Omenala ya ezu. Yes, I call him Betrand. Yes. Mazi Gbebike Obiano. You're welcome. Ufuego no Mwezani. Nwamu Nama. Okay, thank you very much. Oga of Oga. Hey, Franco. Abraham Group Block Industry. Adazi. Onamadu. Onyekuzi. I see you know. You're welcome. Yes. No. Ordinary mother. No. From morning to night. And therefore, visitors now be for not then 1 hour. Morning to night. No. Ndị bụ oge kezie n'ụmụ Ezana ọbara nọ n'iru abụọ ọzọ kịta ka ha mee presentation led by Comrade Gilbert Obi kezie ojú nkịta anya anyị na-asị ya nnọọ no microphone. Sister lady. Nwanna kwara ọma ka ndị ka kwado ndị ka microphone ịma nka ijiro ma ba nka ijiro na ayi ba ijiro da ọwọ nka ọgbọrọ Say go down. Yeah. ẹzọ adị wọn Yeah, go down. anyị anaghị ezu ezo I get the microphone when they go to the highest heaven. We have achieved it. We have made it again. Even now, I hope them are the weight of what we are carrying now. Apart from external, I'm talking of also internal. There will be a lot of thoughts. There will be a lot of consultation. Pray for God's wisdom. To continue to guide you. And don't fail to consult. That's what I've been telling you. There we are down, but I get a lot of thoughts overnight. I think it's going to go secret. Ana m ekele na nwanne nke unu ebe ọ na-otu eweta ihe ahụ nwere tupu ya n'oge mmadụ bụ n'aha Jizọs. Yes. Ìyá ìdí ìlú takara ìpè àìlú. Nígbà tí ìlú láti sí. Paris where? Yeah, we come from Onisha. Working to the afternoon. Yes. Yes. My counsel, thank you very much. Ben Nadere and family. Loketa Niru Abuozo. We get Ezana Nairo.
Yes. Thank God for your life. Hey, ordinary mother. Adazi never and he goes to the CEO where he led his weekend. It told you support. You don't know that. You have been sitting away. My mayor, you are to tell you. I am going away. You are not crying. It's good money here. Oh, Bubes, who am I going to hold you? Then you should have my hands here. You never know here. Now, if you can, the colleague to the chief celebrant, members of Night of Semorumba, all the way from Onisha. No. Yes. I don't know. Now we do yes. Our special guests, members of the Night of Semorumba, Onisha chapter. They are very much around here. They decided to come and pay a homage to the chief. There's the one in Bagis in other Diego on the back of that. And will be a non. Thank you very much. I've been here earlier. I didn't want to travel back. Yes, I have a chief. Ozoma, no, the Shani, and I want chief watching the mellow. Offer on a table to get there. It's an another you go. But don't get here. I have your yes. Also watching and ladies of Night of Semorumba. Sub-council. Sir and ladies of Night of Semorumba. Onitsha Sub-council. Sir and ladies of Night of Semorumba. Yes, Onitsha Sub-council. All the way from Onisha. No. I can one father. This woman done it. High Chief, sir. Vitalist. Emelike. Ebuchukwuzo Gizizi.
Wapada. No, sir. Wapada event where Malia. What do you got? Pass quickly. Sister, you just triumphant. Succeed. Okay, who's going to do that before you make it? Ezana isi mmiri. Ezana isi mmiri. Ezana ndị nwe ọzọ. Ezana ndị nwe ọzọ Adazi. Ọ bụ anyị nwa bụ ndị na-atọ Semolumba Onitsha Sub Council. Anyị sị ka aga nọnyelụ nwanne anyị nwoke n'ọmarịcha ọnọdụ a nọ na ya n'echichi nke a na-eji ihe. Ọ ga-esi eme igosi brotherhood and the sisterhood, fraternity. Onya ka anyị bịa nọnyere nwanne anyị nwoke. Anyị wee sị na adịrị ya mmanya ya na ala ọlụ ya bụ sista anyị lady. Ọ ya dụnụ mma n'aha Jizọs. Daalụ. No gracias. After the man, yeah, so you tell them what you can't say. I got you. I couldn't see what you have. You have blessed family in your family. Eh? Who couldn't you deny? Oh, we are going. Oh, darling, thank you so much. And see why no. Osiro Luka Nnukwu Ezana. Ezana ndị Onyemaọzọ Ezana Udemezue Ezana Isimmiri Ezana Nnanyelugo Oh, yeah, thank you so much. The Chief Executive and Managing Director Ezana Electronics. And that's the best garden ever in this weekend. Well, I'm sure. No. Ezana Electronics. Chief Eze Ochilozwo nke izizi na Abatete. Eze Ochilozwo nke izizi na Abatete. Ochilozwo.
Ochinozuwa na katete. Oya bela we bela de la ino ko depa. Aina fia no. Yes. Ochinozuwa kizi na katete. Obia bela ke eza na mani lugo. Silence again now. Faculty of Law. Faculty of Law, you're welcome. Sorry, thank you. Yes, you're welcome. Yes, sir. The evergreen, the sanity. If you get a bang, if you get a bang, I want you to get yesterday. All reality. All you remember yesterday. He confirmed what? But you don't want to go anywhere they go. Stalin and Anyano everywhere. Stalin and Anyano. I'm telling you. Even which moves on, not at the end of. Ezani Bonade, Ezani Simbiri, Ekedewu, Ezani Ndemozo. Yeah, welcome, man. No. Yes. Chief Mrs. Okojeku, Eni Ugochimeleza. I didn't say that. Thank you. Afarabatifa, led by Ichia of Magnus. Okafo, Ishia Damano, Okafo, the Vimba. I have Professor Barrister Frank Okafo, another barrister at law and solicitors, Supreme Court of Nigeria. Something, Faculty of Law, Unizik Oka, Professor Barrister Frank Okafo. Yes, here they comes. Ndogo the chief celebrant, Governor Madipa. I'm Chief Chike Belongo. Di Modera, Di Matuye, Di Mundelo. Di Mchoya Rinezo. Di Wana Veni Nagula Guruno. I'm Rombato Lago. Ugo Tuwa Biala. I'm Engineer Nakabaka. Yes, sir. I will see more of the action. Nothing what a man. Yes, I'm going to Ezimora Ogo Ichia of Ogbalu Sokafo. The man from whom is the kingdom. Whom is the Nnukwu. On the man from Mozambique. I will emeritus if I didn't go edge red. Collins, Chimezia Okafo. Oh, well, hey, Monagania. I'm the wife of the President General and the Lieutenant of Red Union. Professor, pharmacist. Adobe, and Lee Okafo. No. Yes, and Professor Kesi Okafo. No. Okay, Ebudele, the presentation. Dimodera, who will go to our first? Direct,
na-akpụ na na-akpọ onye Ezana nna ya elugo Ezana udemezue Ezana nke ọ na-adị Ezana isi mmiri Ezana ndị nwe ọzọ na-adazi Nnukwu anyị ga-anabata Ikenga Ọka Etiti anyị na-asịkwa ya nnọọ abịa bụ stalin ịmara anyị na-erikọwa na ha na-ebe akịta ọdụ ụmụnne niile na ndị enyi ikwu na ibe n'ọhụ bịa na ọgụ ikwu na ibe ka anyị bịa ka anyị kpọọ unu ọzọ omenala Igbo si wee dị ya na omenala Adazi Nnukwu anyị si wee dị anyị wesịta ya gara abịa mmadụ na-akọ ma aga mmadụ aga wee dị ụmụ na ndị na-eso ga-abịa frens ndị ga-eso abịa ka anyị wee nyefọbịa ọnụ na anyị nọ ebe ọrụ na anyị nọ wee mee anyị witness story niile nyekwa iwu na ụmụazị na-enjọ ya bụkọta m afọ na iri ba ma ofe ya tachara na brona ọ dị hapi na onye ọnwụ na sọpọta gị n'ibe a na-eme omenala anyị si wee dị ibe a dị ibe a na nke a bụ nke su ibe ama ya akwa ka esi eme atụ akwa ndị anya mana atụwara ọgọ bụ ikpe etu ahụ si bịa n'olili adịghị grace adịghị happy wee sị pụtakwa ụmụ nsọ mma akụkọ ọgọ na ndị kasị wee sị na ebe unu si wee weta ihe ma famili ma ndị niile tinyere aka wee bịa ebe a ma ndị ji ụkwụ aka tupu ya gozi oluzirụrụ n'ofu n'ofu okwu unu ji bịa ebe a unu ejina ya aka mmadụ kwuru mmadụ ọ ya adụrụ mmadụ etu ọ ya adụrụ mmadụ ya adụrụ mmadụ ọ ya adụrụ mmadụ otu anyị si bịa ka ọ ga-ena ha tupu na ọdịnihu unu ga-anụ olu nwanne unu nwaanyị ọ ga-anụ unu okwu salary the evergreen ngwa ụmụnne na-ekele unu obi bụ sọ ahụ mmiri nne ife ụmụnne m ka ha na-abata n'ikem ma ugwu ma obele adị m very very happy na o gosiri na nwa na mmadụ ma ndị nwunye m niile ma ndị ụmụ pat aka m ga-agbaba afaghara ibi ya onye ọbụla na-amacharịsị nnọọ ekwukwe my glass na mara afọ ana m mgbe my glass tinye n'anya nke m ka ọ dịka na-eme adị m very very happy ihe niile m nweta a masị ka Chineke nna return ya back to you guys mmaji kwuru mmaji n'afọ a Jizọs etu ndị si wee bịa ebe ụfọdụ niile ndị mmụọ nna ya n'ogolo onye na n'isi onye abịa n'ofu n'ofu n'aha Jizọs ụkwụ ji wee maka unu eji wee na ya makarị n'afọ a Jizọs. Group photograph. All the very important group photograph. Yes, I am here. Everyone else say you are here.
thousand over there. Family, and they went there. The in-law to the chief celebrant. Yes, I don't know. We go to each here. We thank you so much. Your kind gesture is highly appreciated. Yes, so that is honor. Yes, and we also appreciate the presence of Barrister Foster, all the way from Nnukwu State. Barrister, you're welcome. Nnukwu. Also, Ezimora prestigious title. Nnukwu. Hey, did I? Likewise, club members. No, he's no. Okay. Yes. Hello, my lord. Yes, you need a way for that. Okay.
Thank you. I can like myself. Yes. Ife melumba kizi na batete. Yana love ya. Ife melumba na batete. Aina pia no. Ijina panga mrefu na ya wigota. Naanza. Yes. The family of let me you a mrefu na family. Uga. Thank you very much. For the family, of the good family, Nnukwu led by Ichia Obi of the Ichia Benea. Jambrata. Domunia and Nnukwu and Wunia no they ball. No. I have when we are working the manager selling bank PLC. Okay. The leg of what you do. No, Ichia Benea, but don't do Yafa. So if I need it, I just don't increase your young high. Evergreen. Anyone has to be behind every successful woman. There is a successful woman. Go, they don't pay any of them. My name was Ezimora. Nnukwu ọzọ anyị ọlọpụ ọzọ Betrand ọlọpụ ọzọ ụmụ eze ana unedo anyị anya ọfụma ihe abara ụmụ eze ana uru ọchịchị ihe abara ụmụ eze ana uru ọchịchị ihe abara amaolu uru ọchịchị ihe abara Adazi n'ọhụ uru ihe ka anyị na-ayọ na ọya emezu anyị na sita Kraịst onye nwe anyị ka ụmụ ogbenye nwa akọ n'ogo daalụ enyi Ugochi Meleze anyị ke na-enye enyi Ugochi Meleze onye ka anyị na-agba anyị ebe na nwanne ya dọkịta nọ for the good family ana m ekele unu ihe ahụ unu mere atụ akwa n'anya mana ọ nwanne ka anyị
etu a ichie si wee gaa ọfọ ana m asị ọfọ ahụ ogolo ka ọ na-eruo n'isi wee na-asị na ebe ụnụnwa si wee weta ihe anyị m n'ofu n'ofu Chukwu ya gozi unu ebe ọ na onye si wee bịa nke o ji nata maka ife a nke ọ ga-eji merụ ya aka wee sị na Chukwu ya gozi unu gazie ofe abụghị ikwube ọfọdụ ekwu ọ ya emere unu ifeọma n'ụtụtụ mere unu ifeọma na ihe mere unu ihe ọma na mgbede ihe ndị a ka m na-enakwa Jizọs Kraịst bụ onye nwe anyị. I got about the family of Chief and Mrs. Gerald Ibe, the church in a present, the lawyer, the chairperson, IB Catering Service, IB Consult. No. When I say, why I didn't want Jesus, because the country, chicken can have Jesus. Here are my own group. I make another look. Evergreen. Star Lady. Because I'm not children and I know you know where Jesus. And I'm not cheap. Yeah, well, I'm part of it. Ana m asị na ọ ya bụrụ Chukwu ya agọzi unu ihe ọma ihe ọma ga-eme n'ezi ebe unu si wee weta ihe unu na-akpọ osepụ ka ọ gọzie unu nyekwa unu mmanya kwuru mmanya n'afọ Jizọs Kraịst bụ onye nwe ya lọlọ ya na-abata kịta ga-abịa kene eze na nna ya elugo ichie Chineke eze nọ Eza na nna yorugo. eze na nna ya Eza na udeme zuwe. eze na udeme zuwe Eza na nga ọ na-adị. eze na nga ọ na-adị Eza na isi mmiri. eze na isi mmiri Eza na ndị nwe ọzọ. eze na ndị nwe ọzọ I was a guy, can never my vanity. But no, and also I didn't want to now, since I have a village of a but I don't know.
n'elu ude na ka ọ dị na be prọfesọ Chike Ezimora pụtakwara enekwa ọzọ ka ọ nọ na be Lady Gilbert Ezimora wee nwee na irigbo n'isi mmụọ ibe anyị chiri ihe echiki ya nka onye mere ibe nna nna ya ba nọrọ ọ bụghị ya ji ibe anyị nwere obi aṅụrị ka isi eme ya taa ngọrọ ịga nwatakịrị ihe echi ewe ruo mgbe oge jikọchara udo na ogo na ibe ahụ ibe anyị ji wee bịa ndị ọgọ ọgwụdara wee sị anyị kụkọ elu ụra Chineke gọzie oyi ndebe ọgọ bụ udene nke mba ofu onye n'ime ya ọrụ oke unu ka m pụtakwara pụtakwa bụ ụmụ eze ala so ebe unu bịara ebe a weta m ihe dị etu a Chukwu ga-ebless unu onye ọ na-atile ego na eze ala ọ bụ Chukwu ya agọzi ya maka ihe egwu ka a na-eme ịghọtago onye ọ na-atile ego ma iji ọba wee bịa Chukwu ga-enye ya mmadụ kwuru mmadụ ife ọma ga-emeri ya n'ezinụlọ ọ ga-afụ ihe dị iche na ndụ ya wee kwuo na ndị ọgọ ụzọ na ọ ya adụrụ mmadụ dụrụ mmadụ enyi dụrụ mmadụ mmadụ na-akwado Oscar onye nwaanyị. Thank you. Ladies and yes, and agree and okay unam will body. Yes, my name number. I don't know. You didn't know hotel VIP and then home. You know hotel VIP. I will also get the good friends to good. No. What do we from Monisha? No. I don't know. You're welcome. Icon West African Limited. Icon on stage. Icon, you're welcome. No. Adam, where? You're welcome. No. Thank you very much. Okay, Big Brothers Forum. From Onisha. All the way from Onisha. Okay. Big Brothers Forum. Onisha. Over there, back in that non. We're going to go there. We do not have to send a presentation. Where is that?
Nnukwu na mmemme Chikọbụ ya ọnwa n'ogiri ya wekọta. Yes, nnukwu mmadụ. Oya. No, ya va a faltar. No, family. Ya hueco. No. Yeah, welcome. Yes. Nna ya lugo. Ndị Ezan, ndị glorious men, ndị otu si gara bịa maka na ọ dị ka akwụkwọ nsọ siri ekwu na nwanne gị na-enwe aṅụrị isiri na-enwe aṅụrị. Ọ bụrụ na ọ na-erukwa n'uju si ya na-eru uju mana nke tata bụ nke aṅụrị. So anyị sị ka anyị bịa n'ise wee guzo ezinụlọ anụnwa ka anyị bịa na anyị ncha niile na-eme ihe a na-eme. Anyị sị ka bịa site gị n'ala ọlụ si na ọnọdụ ịnọ ị na-ọka nka chọchasịa olute ụmụ unu ahụ isi ike ka anyị na-asị ka anyị welu daalụ onwere oji umesi mgbe ahụ daalụ ebukwasị oge mụ na ezinụlọ si ka anyị were nwoke wee sọpọtụ glorious men, happy men, glorious men. Atụ amanya na ụlọ ya mana ụmụabịa daalụ onye nke m ebe ọhụrụ si wee weta ihe ahụ ụkpụrụ jide ebe a bụrụ ya ya aka ezinụlọ dị ofu Chineke ya na-agọzi ụlọ ihe ọma na-emere ụlọ daalụ Put it in the picture now. Yes, I went to go down there. Hey! Yes. Chief, Okibo Kizi, Nawa. Onye na wata n'ọgbọ nnukwu mmọnwụ. Okibo Kizi Nawa. Our kingdom. Onye na wata n'ọgbọ ebe a na nna ya Nnukwu.